Gọọmenti etiti site n'aka ụlọ ọrụ ministri na-akwụ maka ọrụ na inye ndị mmadụ ọrụ agbatịwanyego ya bụ amụma inye ihe mmemme bụ nke eji wee na-enye ndị mmadụ ọrụ ma na-akwagote ọnọdụ ndị mmadụ ka olutekwaza Anambra steeti aka dịka otu n'ime ebumnobi iji wee kewapụta ohere ọrụ ma benata ya bụ oge enweghị ọrụ bụ nke a na-enwe n'ime obodo a. Ya bụ amụma ihe mmemme bụ nke a chọrọ mma iji wee kwụ na ekewapụtara ọrụ ga-elu nde 2.5 n'ime afọ abụọ ọzọ n'okpuru ya bụ amụma mgbanwe chọrọ achọ bụ nke onyeisi ala ji n'aka. Emmanuel Chigbatara nta aka anyị kewetara gị auka. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ na obodo Ifitidunu nakwa n'obodo Alọ ka minista steeti n'afọ maka ọrụ bụ ọkaiwu Nkiruka Onyejiọcha kọwara na amụma LEAP bụ nke ga-akwado ọtụtụ ndị ntorobịa, ụmụ nwaanyị nakwa ndị ọ na-enwere ọkọra ha n'inye ha ọrụ dịgasị iche iche. N'okwu ya ka aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo nke ọ bụ kọmishọna n'afọ maka ndị ntorobịa nọchitere Maazị Patrick Ayamba kelere gọọmenti etiti maka ịhọpụta Anambra dịka otu n'ime steeti ga-elite erere na ya bụ amụma wee kwee nkwa na ndị ntorobịa nke steeti a ga-eji ya bụ ohere wee mepụta ihe. Onye bụ kọntrola Ministry of Labour na steeti a bụ Odoziakụ Bernardine Oji Ogbuehi tinyekwere onye bụ Director n'afọ maka ọrụ na Ministry Labour nakwa Employment bụ Dọkịnta Tiza Shaka mere ka mmata na ya bụ amụma bụ nke gọọmenti etiti wepụtara bụ nke ga-ekewapụta ọrụ nyegara ndị ntorobịa site n'obodo Ifitedunu. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.